Moses, a liberator. Moses was a liberator. He freed the Israelites from physical slavery. Jesus Christ is our Redeemer. He frees us from sin. Moses fasted 40 days on Mount Sinai. Christ fasted 40 days in the wilderness. Moses faced rejection. Christ was rejected, betrayed, and crucified. Moses led people to the promised land. Christ leads us to the kingdom of God. Moses brought the law. Christ is the Word made flesh. Moses prepared the way. Christ fulfilled it. Moses was a servant. Christ is the Son. Follow Christ, the fulfillment of God's promise. Moisés fue un libertador. Liberó al pueblo de la esclavitud física. Jesús es nuestro Redentor. Nos libera del pecado. Moisés ayunó 40 días en el monte Sinai. Cristo ayunó 40 días en el desierto. Moisés enfrentó rechazo. Cristo fue rechazado, traicionado y crucificado. Moisés condujo al pueblo a la tierra prometida. Cristo nos conduce al reino de Dios. Moisés trajo la ley. Cristo es la palabra hecha carne. Moisés preparó el camino. Cristo lo cumplió. Moisés fue un siervo. Cristo es el Hijo. Sigue a Cristo el cumplimiento de la promesa de Dios. Moses bụ onye mgbapụta. O dupụtara ụmụ Izrel n'ịgba ohu nke anụ ahụ. Kristi bụ onye nzọpụta anyị. Ọ na-azọpụta anyị n'ime mmehie. Moses buru ọnụ ụbọchị 40 n'ugwu Sinai. Kristi buru ọnụ ụbọchị 40 n'ọzara. Moses hụrụ mmegide n'ọjụjụ. A jụrụ Kristi rara ya nye ma kpọgbuo ya n'obe. Moses duru ndị mmadụ gaa n'ala ekwelu na nkwa. Kristi na-eduga anyị alaeze Chineke. Moses wetara iwu. Kristi bụ okwu emere ahụ. Moses kwadebere ụzọ. Kristi mezuo ya. Moses bụ odibo Chineke. Kristi bụ nwa Chineke. Soro Kristi onye bụ mmezu nkwa Chineke.